Akụkọ ọma dịgasị iche iche ka enwetagolu banyere amụma nnwale inyochapụta ndị ga-atụ vootu bụ nke achịkọbara n'ebe dị iche iche na Anambra steeti site n'aka ụlọ ọrụ na-afụ maka nhọpụta n'ala anyị bụ INEC n'ịdị njikere maka nhọpụta izugbe nke ga-adị n'abalị 25 ọnwa Febụwarị nakwa abalị 11 ọnwa Maachị. Ngozi Obileri onye nta akụkọ anyị wetara akụkọ na kọmishọna na-afụ maka nhọpụta Anambra steeti bụ Dr. Queen Elizabeth Agwụ nọ n'isi na njem nneta ya bụ amụma bụ nke a gara na kansụl ime obodo 6 ahọpụtara na steeti a. Gerezi akụkọ a n'uju. Ya bụ inyocha aha ndị ga-atụ akwụkwọ vootu nke nnwale bụ nke emere na ọtụtụ ebe dị iche iche na mpaghara Anambra, ebe gụnyegara okpuru ọchịchị Anambra East, Onitsha South, Awka South, Idemmili North, Nnewi North na Orumba North na Igbo-Ezuna-Aguleri Okene Ward 1. Ya bụ nyocha nnwale bụ nke ebidoro ka ọ gafere elekere nke 9 nke ụtụtụ, ebe mmadụ 40 bụ ndị enyochara ma deba aha ha n'akwụkwọ ka ọ kụrụ elekere 11 nke ụtụtụ. N'otu aka ahụkwa na Fege 2 Silas Works Road 2, Odakpu 1 Pioneer Primary School nke dị n'Onitsha na Chukwuemeka Odumegwu Ojukwu University Ward 1 nke dị n'Igbarịamụ. Ndị ntaakụkọ ABS chọpụtakwara na ya bụ nyocha nke ideba aha nke nnwale eji ya bụ akụrụngwa nke bekee kpọrọ BVS machine bụ naanị tịnkọm oge 5 ka ọ na-eri iji wee nyochapụta ma hụ ihu mmadụ na-enweghị nsogbu ọbụla, ebe ndị niile bịara ya bụ nyocha nwere aṅụrị na ihe niile gara nke ọma. N'okwu ya ka onye ji ọkwa dịka onye Resident Electoral Commissioner nke Anambra bụ Dr. Agụ kọwara na ya bụ nyocha nke nnwale egosipụtala na INEC dị nkwadebe ime emume nhọpụta enweghị nsogbu ọbụla ma ọnwa Febụwarị gbaa 15 yana ma ọnwa Maachị gbaa 11, nke ọ kọwara na ihe kpatara o ji dị otu ahụ bụ otu ha si wee kwalitesie ihe na-aga n'akụrụngwa ha ji arụ ọrụ. Ọ gosipụtara afọ ojuju na ugbu a na ndị ụlọ ọrụ INEC ga-eme ka onye amaala Naijiria ọbụla ghara inwe ihe ọ ga-eji wee kwagharịrị maọbụ taa aka n'ọnụ ma emechaa mmemme nhọpụta. Ọ dụziri ndị na-atụ vootu na Anambra ka ha jisi ike kwado nke ọma ịbịa atụ vootu ha ụbọchị a ga-eme nhọpụta ma nwee olileanya na a ga-emerịrị ya ka ọ daba n'oge ugbu a. Ụfọdụ ndị ahụrụ na ebe a na-eme ya bụ nyocha nnwale bụ ndị gụnyere Barrister John Chidozie, Ben Okonkwo, Hero Echezona na Ifeanyi Ude toro nnọọ ndị ụlọ ọrụ INEC maka ihe ahụ ha mere ma kọwapụta na ọ dịghịzi ka ọ na-adịbu na mbụ, ma kwuzie na ha nwere olileanya na ụbọchị a ga-eme ya bụ nhọpụta gasị na ya bụ akụrụngwa PVAs ga-arụ ọrụ dịka o si wee lụ na ya bụ ụbọchị emere nyocha nke nnwale. Abụ m Ngozi Obileri.